Can one give on the man again to be cooking and what video Kabaru share? This is video of Reverend Father Ebube Mounso. You don't know it is solid 10 million naira to all the Reverend Father Samba. And when the listen the Reverend Father Netanya and Uchi Reverend Father Anoint Lugolo Alone made the vineyard of God on Ebane do San. So we there today we do San. We today pay her course visit. We making he will lay a hand on him. When Jesus Christ that moment I will ampatu you when one narrow. So bikono. Cool, you know, done in the end of this video. God, you can. Ebube Mounso, I'm going to find you na school. Kabaka Zongo. On our back. Eating Oko. Born across Rania. Yes. But it can never cross you. If they go to all seminary games. Ono hanazo anyamana so wadro ma don't we injury anyamana you lose go game. So far you're most welcome. Thank you very much. You're most welcome. Adukanonka anyway like happy ziare yo opuchezie then I made introduction. After introduction then the prayers. I told you just I can put no in on it you know. Okay, I can chukwu no in on etiti uno. Father Emma bo my very good friend. Mgbe anyị na-agụ n'Ọka na our philosophical days, I was seminarian. Emma bụ ezigbo mmadụ rinne. So mụ na ya na-ekwu na phone wee gwa m na onye nwa na-elekọta unu anya. M wee tie m wee nweburu m idea na enwere such apostolate n'Ọka diocese. Ana m eje n'ụlọ na-afụsị ndị otu unu na diocese nke anyị. Mgbe sị mba na mma abịa and mma na-abazi kwada Father Emma oli bidokwara anụ biko so oge okwu enwere m nnukwu ịfụnanya n'ebe ndị okenye nọ maka achọrọ m ibi ogologo ndụ so mgbe sị na mma abịa tata ka mụ na unu nọlịa. Yes, so ejikwa m obele gift wee bịa. If I didn't have 5 million. Blood of God. Masana kwino livoku. Nanyaji kanyo ukwinyana nte. Nanyaji ife we biara anyi. Nibe dina ya 5 million. Hey! Wonderful. God bless you. God bless you. God bless you. God bless you. Hey! Atapulugo mungozi nka. Anytime 5 million no land, most also no better. So even anything 10 million. So he loud. So 10 billion. Thank you so much. Yeah, you got the about 5. So you lose here March ending. About the water account, my baby took you to him. You have no men who give up. I don't know. If my name only hope, my head na beba. Okay. Yeah, they have 5 million naira cash. Hey. Owesi ni anọkịta na nwobere oge mmụọ nsọ si ya na nke a nwere n'ọka fọrọ ya tinyekwuo owesi ni a na-etinyekwu ya 5 million naira ọzọ to make it 10 million naira. Father Ebube Mounso ọ director na-ekwu On the record. Father Ebube Mounso bịara ileta anyị na-enye onyelu the house 10 million naira.
Otito dịrị Jesu. Anyị na-ekele Chukwu. Na-ekele Chukwu na nsọ na-edu gị. Ude gị na-ede. Ya na ministri gị na ude gị na-ede na ministri gị na-edu ude. O mego ka identity gị wee welu uke. Enweghị ibe nwere ike ikwu maka uke, aghara ikwu maka Ebube Mounso. Ebube Mounso, uke agwọ ya identity. Ụwa niile na-abịa n'ebe ahụ. Chukwu ya emekwu ka ilu 130 years. Ka iwe fulfill ebe a nna bekwu. Ka ime ka enwe welfare center for priests. Ebe anyị na-akpọkọta ọnụ na-enetebe anya ndị Universal Church. Pope ya anụ maka ya maka ibe ndị ekwuta ụlọ eventually adị 81 years ọ dịta ka njewelu mana nsogbu ka ya enwewo ka arụ for 18 priests. Eva ikwu kịta anyị ebido tupu ị na-anọsị n'ana ị abịakwu ebe abịafụ ya by grace of God. Anya Thank you very much. nyemaka dị n'afọ dị nwa nna Chineke anyị na-adị ebube onye dị nsọ. Anyị amaghị etu anyị ga-esi wee na-ekele gị n'ihu ị na-emela anyị n'ụwa n'ụwa site n'aka ụmụ odibo gị na onye nsọ gị. Ọ na-etu Ebube Mounso afọ ya agazikwa ụwa niile, ọ bụ na Europe, ọ bụ na Afrịka, ọ bụ na Amerịka. Kedu ebe ọ bụ anaghị akpụ ya afa? Ọ bụ afa gị ka ọ na-agbasa dịka mustard seed ka onye ọbụla n'ozi gị. Onye nwe Chineke na ife ọma ozi ọma o butere anyị n'ebe a taa. Ọ na-aya oke ịkwasa ya ngozi gị. Anyị nwere n'ebe a nna anyị, fada anyị dị arọ 19 anyị wee sị n'obi kwasịrị agha aka arụ nke ya ga-agụnyere onye weta ya nke din gụnyekwu ga-abụ dịka nke e nyere Moses 120 ewee due ndị oduru. Ọ ka ga-akpakwanyekwara ya arụ or 130. Not even 150. Ọ ga-adịrị na mma. Nnekwa ife ọmụnụ na-emela anyị. Ọkwa ebele ka m na-ebe Chineke onye nwe anyị ka ịzịdata nne gị dị asọ Virgin Maria nne anyị ka o rukwasị amara ọma gị n'isi nwa odibo gị n'ụwa. Gozie ya n'ife ọma niile ọ na-eme. Ife ọma ndị obu agarughị mba dị iche iche ka ọ na-achawapụta na-ebuwanye ụdị ebuwanye dị ya bawanye dị ya afọ arụ isi ike aga m n'eru ka okwu ya na-adị ire n'ebe niile ka ife ọma ọ na-ebe na-agbasawanye ndị ọzọ esiwe n'aka ya na-amụtawanye ya ka Chineke ji ike niile na-ayọ nke na-arị ife ji ma rụ ya na ndị nsọ niile tụkwasị ngozi ya n'isi gị na ụkọchukwu niile n'afọ Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Debe gị o ekwe ka mkpadoro gị aka ka i wee nwee ike ịkụnye God be with you. In the name of the Father, Son, of the Holy Spirit. Is it wicked? And I know Amen.
Mercy of God preserve you in your ministry now, the Father, Son, and the Holy Spirit. Abonye gadere mo ka Kristi